Now one goes such a how they join now this broadcast. They talk about share button. You remember on time. You remember on time, I don't know. Oga Patrick, after go from Fanya, you can also Oga Patrick, I greet you, sir. Good afternoon, sir. Hey, she didn't ụfọdụ ndị ụkwụ content creators ka ha wụ. So if you show according to AKE tisere ezugo iji ma agbalu vu ezugo iji ma agbalu vu. So n'ife arrest ya ejikwa agbavu n'ife arrest ya ejikwa ya agbavu. So na yari eje mee mmadụ arrest see picture mee video ka we gbavu anyị na-eshe video ahụ imelu because na information reaching me now is that the security guy has been released and he is back to his duty post. We are still following up, but we are sure that no back now to his duty post. That is the information I went out. Go onye mere for John o just nya I follow ye oluo o just zaro ye mana onye enweghị ife omelu onye dị innocent. Ọwụ na ife ji wee jeme that thing wo ka e wee mee video wee wepụta picture doka nke ahụ eji achieve proof point. We are waiting for that particular video and we are waiting for ife anyị ekwu maka that arrest. We are still here online ka anyị nwekwa another ọkụ ọzọ ka ọ gbawakwa anyị esu ikwu another ọkụ ọgbawakwa because e nwere ike amara ma wo police ga-eme maka ka e wee mee video anyị eti na line ka o wee ndị mmadụ wee fụ na emere arrest. The security guy is back to his duty post. Ndị duka ejike moment of truth ha na ama n'elu ntọ ụnụ feleme ukwu ụnụ. Shame on you people. Ifele omebụghị ụnụ kịta. Ifele omebụghị ụnụ. Information reaching me is that the security guy is free back to his duty post. You ought to go. We are waiting for the video after that. Video coming soon. Because it's obvious, not because of that video. That video. We charge a karat. Yeah? It is obvious that not because of that video. Charge a karat. Not at the same need mother arrest because no need dash they go. No weta hege dash ya. Kele bi full okulu no weta hega. Kele bi full okulu no weta hega. Why you been okulu no weta hega? You don't have any case. Yeah? Hapu comment ya, hafuru comment ya, ebo delu comment ya wo na page waja. Afuru nya ichera ma he full comment ha nine. Ani me full comment fa nine. Look, onwe video me na Facebook. Na comment ndị na show. Na comment ndị na show. Comment ejike. Comment waja. Comment Oscar. Although no Oscar had that comment ke before Joe. You want to go? Oscar had that. Ya Africa Oscar ebe o comment nwe ko si wedo. You want to go? No. On that one I give him credit. Man onwe so many commenting guru. Onwe so many mfo akwa a controversial issue of this sort. And I'm do so much interested. Ha, Ebudon TV. Kaladima, Nuku Mongu. You gotta go. And I'm to give me interested. Nefo, Waja, and Adakwa do tactical in his comment. Waja. Now do very intelligent in his comment. Man, I'm didn't do so in an Apollo. Ha, hezo, Bararam, he day, ha, Chohema. Oh, the Charlie comment, ya no toto. Or bien if you defend something to contrary to that comment, it is good. At least everywhere still now. The security guy, I go back. I'm back to his duty post. Can you find the guy email?
So oruzie no nwe video emekpodorie I na-eche ka erize that video. Erize that video ayabaya agba nke ebua. There is no room for akuko. Whether they get that guy to make a video and say something and we keep online. We are waiting for that part of that video to come out so that we are going to confront it accordingly. There is no time. If someone go on those days on a mine no, I have your na kwari general aso yo pamanansi abuka ye nebendu. He got go I nebendu. Odo I memuze. Ye je nu mu oji gba video. Aye je nu mu oji gba video. Ti u confusion nisi nu mu oji ya. Ije na ebe na ato gba video. Aye je na ebe na ato ebe a. Ti u confusion na ebe na ata. E na agbagari confusion aye ti u na ewu. E na agbagari from pillar to post. You got go. That is what we are going to do now. Go. If you claim to prove that we will match you, resources to resources. Resources to resources. Go. We'll match you resources to resources. You will put a guy in feel that money. He that money, he is or complete. Anyamuna ya halo. Yeah? Keta ika awaken all the demons nine non an Igbo. You man have so many people. Nanya so many people on you like this. Ijelo man nandanya hano na ahwe kanko. Mpo maho until you will walk one way into a trap. We malo a lot of people now monitor activities here. Yes. We malo a lot of people now monitor activities here. And then I braggart. Go no meli. Arrest 10 minutes. A safe for tebe tiri handcuff. I mo ngalane tiri handcuff. A wopu for tebe tiri handcuff. Se for tebe adonana. Yeah? Gara alamu. Nwata kiri. Eji kwa li moto. Bukido kwa li nwata. Buje ebe. On a radio, you can go in the gala na Fanta. What another ango na Facebook, go be a by enjo. What another ango na moto. Go be a by enjo. Uno nenyem poto. Eh? Uno nenyem poto. The game has started. If you run in well time, we will tell you that na in will the same amount of time in will. Eh? Can you even release the guy? Eh? Video email I dey share that video. What put that video ni hu akwụkwọ. We will analyze the video every word to word. The thing another confusion nisi. Gbagare bakwa. Ndị otu ye ekwe kata ndị otu kita. Kita ka ndị otu ye ekweta na ọ na-eme. Ka nsekpụta mmiri. Kita ka ndị otu ya ekweta na ọ na-eme. Ịghọtago. Kita ka ndị otu ya ekweta na ọ na-eme. Enewegu ndị na-anyụ na nsi elu. Ịmahụ na amụma na-ewegu ndị. The hour of grace is over. If you do anyhow, you will see anyhow. Ishe na ọsọ ụmụ ekwu okwu. Ishe na ọsọ ụmụ ekwu okwu. Anyị ata eti ihu na gbagharị ya. Be ready to be walking in and out of police station. Be ready to be walking in and out of police station. As for that guy who made a video yesterday. He declared wanted. One of that guy in Amosare. Now the greatest mistake of his life is going to Waja platform to go and speak. But then Amukuru. Man, Ossi, no ma let him go. Let him go. He is free. Marcus here. He will still confirm. He will still confirm. He will still confirm. Yes. He will still confirm.
Now things don't they enter their body. Confirm. It is very clear to us that it don't they enter their body. I activate the method here. We are clearly using his own method and approach against him, and he is not comprehending. That is what we are doing clearly. In our ije arrest what a criminal security. Ije arrest what a criminal security. Je arrest ye budon. He say ye fotebo on a handcuff. Tiye na phone. Nya ilichegi jaso afisa na mo na etu accord. Go and arrest Ebudon. Ilu eba ake man no big man talk to big man. Ilu na nke Ebudon e yafu. No big man talk to big man. Jeku Samuel zuzuru si eba apo. Let me even block you here. But before my block work, I wo woto. Jeku Samuel ewu. Inwe the job man every day. Na megale na platform to platform inwe the job. Aka hongoma atolo. Let me block you off from this page. Zuzuru bueba na time we make a spy atoro shenamo wo your time will come shenamo wo no to ignorant shenamo wo no to ignorant shenama ma ife eyiri ngeu The security man is back to his duty post. Hey, what I go? He's back to his duty post. You are expecting people to go to sleep. I'm a calling you made this arrest. Okay, we made video. Hey, what I go? Emission arrangement. What does the guy is executed? Don't worry. I need to drop what the video. If you drop the video, we'll still come after that video. So even you will do careful on what to do next. If you drop that video, we will come after that video with more confusion. There is no peace for the wicked. No doubt. So, and then jubilate in Ejema arrest. If you me ukon. Ejika moment of truth. If you me ukwago. You jubilate. If you me ukwago. If you lo he me uketa. If you lo he me uketa. If you lo de make now. If you lo de make now. Waja chori pota. The guy, Mathias Ezeaku wanted Makifo Kulu. Waja, she put in a post. Ije Gwen, California, what are you? No, I'm going to the guy, be a menka, blah, blah. Look at, oh, Kiwefu. I'm only for Waja, and done me. Even though na fan in wetayo. You are not supposed to be with these people. Your intention is not the same with their intention. If you like, believe. If you like, don't believe. Yes. You are clearly not operating. I know that. If your direction is different from where they are heading to, dissociate yourself from them. Yes. For you to even allow that guy to come to your platform. Okosi no something personal against that guy. Okosi no something personal against that guy. But for Ejike to come and start opposing and start even trying to poison your mind even before that guy apply again at your platform, that is to show you the level of seriousness these guys are operating on. Other people may think that it is all about Facebook content. No! These guys are actually more serious than you can imagine. Yes. It's just that when you serve them with that same plate, if you serve them with the same plate, they will begin to cry foul. And when they begin to cry foul, they will cry the loudest. That is what they do. I know. And that is why I am saying it. That is why I am saying it. For Waja see this guy behind my page. I don't know how they managed to arrange that meeting na page. Yeah? I am not actually against that guy going to Waja page. What I am
worried about is other people who may be regrouping themselves on that page for him. Also, waja. My mind will be settled because I know how they are going to run that program. Yes. Because for him to even though no share could even Mathias supposed to, but when that guy reached out to him, obviously, I don't know who reached out to each other. After all, I am aware about the guy. I about the guy. No why you kafa chobayo. Ha chobayo. Ha chochagi kawa. Ha chochagi kawa. Unu share kata picture madi kawa. Ndawa. Unu ye share kata picture. If you know where to find them, ike ya won. Ike ya won. You gotta go. So, for Waja, he accept to serve to run a program with that guy. What it shows is that he is strictly about the issue. He has not taken it personal at all. But for a moment of truth, to come to that particular comment section, to go out on the guy in case you want to the guy na appear at the page with damage control. That is to show you how poisonous some people can be. And that is to show you the kind of humanity they are preaching to you. When you see me confronting them the way I do not think that I don't know what I am doing. Chineke na-enye ndị mmadụ onyinye amara dị iche iche. Chineke nyere m onyinye amara na mụ na umekọghị ife. I can determine your action in the next three weeks or 1 month. I have that gift. Another gift. Mụ na ubido conversation. No matter how sweet ile you na ato, no matter the tonton, no matter how sweet the perfume you balo, the moment you make the first line and the second line of your statement, I already know where you are going. Nyaki jafu ebidom chuonya ahụ kam nya na chuonya ahụ ka oke na chuonya ahụ ka agwọ onya ahụ gbagarigido. At the end of the day, if you are there ebe ahụ na-eje, let me give you an example. I na Obi Melu program yesterday. He spent almost 2 hours in that program trying to prove to us that there is no God. He spent almost 2 hours in that program trying to prove to us that there is no God. Trying to prove to us that anything spirituality, it ends at the grave. At the end of the day, that tricks also he use on me. Namune resist here with everything. He doesn't have any choice but to maintain his rightful position. Which is what? Onye believe ne wafa. Onye believe ne no. Onye believe no judge na ndoti ye wele ekpekpere. Is that person not religious? If he doesn't believe in the existence of any God, if he doesn't believe in spirituality, I am asking you, Enowa, or Namulobia Bazianini, Letosia, Nwanini, of Hobi, and the religion Obi, or resurrect yours Bojanowa. I am asking you, what is the art of Unyan reincarnate again, if it is not a belief in Gowan? So if you can believe that Unyan when they reincarnate, the same spirit, but in different body. How can you actually be doubting the fact that somebody will die and the soul will resurrect and go to another place for judgment? The only difference in our reincarnation is that the person is coming back to this world. But either ways, the transformation or the exercise is highly spiritual. It is not physical. It is spiritual and not physical. You see? So, once they start talking, I know where they are going. Now, somebody say who no believe in any God. Somebody say who no believe in any spirituality.
man no believe unafa. Is that not the highest level of deceit? He is clearly telling you to turn to Afa and turn to Omenana. But you don't understand. But he turned his blind eye on that area of Omenana so that he can clearly deceive you and turn your eyes completely away from that Christian believing. Well, then he is going to now show you the direction. He wants you to take your mind away from that side so that he can completely dismantle you, your stand from this side. Mbahi do helpless or do easy. Even they go to this side. I know their strategies. Uzo wana hasi wachane kaleka. Ufwebe kafaneje. Isemni believe on ewafa. Eya okute. Ya ugiri. Ụfọdụ n'ime ha ande maazị dibịa akọwa na-alụghị everything dọk na ịgbafa. O nwere ebe nnụrụ ọ na-agwa ha na iwolu datin iji n'aka etu a woli enye mmadụ na onye ahụ metụ ha ya aka na spirit onye ahụ akọnet go with ife ahụ enyere onyere n'aka na ife ahụ ka ọ ya wowolu ha akụọ n'ugiri ahụ ma ọ wee fa o mepee o mepee ife niile gbasara ga-agbara ọtọ before afa through physical method or through spiritual method. Hapụnụ ndị a na anyị mafa, we know them. Ọzọ ime iji ime ọzọ asịgo let us go to the etymological meaning of this. Ife ji deceive on. Ife ji deceive on. Do not allow yourself to be deceived. I have said it clearly. These are the same people using different strategies. They all have the same opinion. They are only using different strategies. The end product of all their struggles is still the same. They are still aiming at the same place. Oh no, more dismantle. I'm a Christian, but I can know today. I clearly dismantled the concept of I'm a Christian, but the moment I realize, you know, wow, I'm a Christian, you welcome more yet. But I was you. Your friend, then your friend can easily convince you na something. The moment somebody maintain the position of friends or family with you, he doesn't consider it. He like easy. He go say your color to ebonya or we do nya easy. So, for instance, all no waja ne, and I could waja Monday hammer. Obata ha maintain ha. I'm a Christian, but he put woman the hammer. Yada kweye. Nyama was it, and the moment they are doing that, the audience are watching. You are not his interest. His interest is your audience. Oh man, no matter how you pretend to ignore what he's saying, no matter how you try to avoid hitting him that Monday hammer, now the audience are getting points in what they are saying. We dismantle what the concept of I am a Christian, but today I hear that they are no yet. They brought another one. I am not a follower of Mathias, but I also dismantled that one. Because the moment I am not a follower of Mathias, Mathias. The moment I am not a follower of Mathias, but okay, water, no like Mathias. Thereby, no now operating on a neutral ground. Another opportunity. Or you will penetrate you. I know all these things. We dismantle all that strategies. A lot of them will go see. Was that not when Ejike showed himself? Gulu go see onwe. Hanchani nebido go see color her. If I for her for who they are. You got that? I for her for who they are. So look at them in different corners, jubilating. Na Mathias arrested a security guy. Na Mathias arrested a helpless and a poor security guy. You went there to intimidate him because he believe in Omoro Mado.
You clearly went there to intimidate him. That was why each way what police had to handcuff naka. Nchokita, you take a matter of that handcuff of that guy. Popata my human right in him. Kamal Kunu Yesiwega. Nchokita, you take the matter of that handcuff of that guy. That guy, you want to say. Whether no kotu yobi kona umwelo say when it comes to human rights, even who a victim, you don't really have a say because they understood that you may be compromised. You gotta go. You gotta go. So my happiness is that Mathias hearkened to our advice. And he did what? He released, Mathias hearkened to our advice, and he has released the guy or arrested. And I'm sure I take the matter of that handcuff for Korea. Because that handcuff, I'm bringing you in. Because that handcuff, to prove a point to Guru and not to us. Oh, what years ago? What's it? Even he's going to security. And at least when I never can stop at the house, come on, you know, that guy, I bought one up with that. Now, the guy can stop at the Esimu, whom would you have right now? You watch, I can take the friend who has been Sabatana. If no Mumbu, they grass made a Gucci man, even the guy I'm a good woman, was one from Wotier. Up I don't know what I read the guy that came on take it. What I read the guy. Yes, you go. I'm going to be free. I dog and affair. I know. I swear to God, I'll get one guitar. No, I tell me about get one guitar carry 20. I want to Amogo. You know, Mathias is never ready to. What may I have him off? I swear to God. What you can't have a ticket, they let the guy go on now one corner. Oh, no, but I think I need it 10. I'm careful. Can I have Syria? That's a million. Even at Mamu. Even at Mamu. Oh, the picture. A back of the guy handcuffed. Oh, yeah. Go away with you. Can the mother wish you? Ah, where's it on? I have to. Oh, Subodhu. I said, nobody. Man, I shot the guy, so I will that take care of. I am a medical say, no, I ain't a medical say. I swear, all I never I take care of, or for get over. I want here. Kaibaria. Even I didn't be your mother, I didn't be. I try to take care of from there, get a table. Clearly that we cannot reduce ourselves to their level. Only if Gulu deleba because they man Gulu chena na madu ni ne do. Yes. In your own case, I said it clearly. Yes. That you did not do anything. Yes, you could know. Okay, reason being that ni ikulu na madu gwalu ife but ni yekwe. Yes. Iya crucify him madu. Because yes. Because na nsia ha no na afọ esi. Yes. Insist here na mmekwe. Agbango no gwara na afọ ewe meko okeke. Oh yeah. No gwara no wonye umudio. Mana mekwu. Yes. Oh no gwara no wonye Enugu be Mathias ya. Mana mekwu na. Oba no na amaja. So today we could talk about it on Facebook. So now your own in any case. My brother that security guy. In any case. Yes. Now that guy you kuloku that guy Makagulu saying that the guy na page waja kita. na apologize. I am not against that guy apologizing. Yes. Yes. Eba no. Ahama eme mfezioku eba mekwe. Yes. I made a video yesterday.
we bando to I say ha no in a video go put some kind of words inciting or threatening. That we cannot reduce ourselves to the level and standard of this. Exactly, he says so. That we cannot be guilty of the same thing we are accusing them of. Oh, exactly. He said so. He said that. If we are against them, you always using insightful words or threatening words. We can't. Yes, we can't be doing the same thing. So now the case of the guy, that guy may be ignorant of what he did. Yes. So if he realizes that some lines Oyuzuru in that video melu adroke, and he's apologizing for it, why will I be against Let it be. Let it be. Or will Nijele apologize for the ones he did? Or detention, or detention, or exactly. The problem is that they kept on harboring evil. They kept on covering evil. Yes. Yes. On the line of the guy he used na the program, Mathias Ezeaku out, which is na Mathias as opposed to he don't do. Now my for only Christian, I made that what sacrifice. Yes. I know the rule na court. Now we can baby a twist into another thing. You want to go? Onye kuriye nwere ike win. Onye kuriye against nwere ike win. Yes. Yes. But now the fact remains that na dioku aduroma. Aduroma no man. If also for the nyami no dioku. In that area, everyone is the guy. Yes, that is why in program yesterday. He said this. Condemn Moye outrightly. So good as the way here, now the guy is apologizing. On what if I'm not so? Don't even know no way if put on numero, and no way if that security guy. Simple. Yes. Simple. That is what I said, and I cannot contradict what I have said. Yes, I know you now. That is you are a man of your words. That is something supposed to be make Kaguru Mano na you do different from what they are from doing. Them. Yes. That does not mean that that guy could that thing. That in one way that we are not going to stand with him. We are going to stand with him, but we'll stand with him because only the guy could out of ignorance. If he has accepted no out of ignorance, it is a plus. It is still a plus. Yes. It shows that at least no remorse. No remorse. Yes. Can even battle you problem with Ijele? Can even melai with you problem with Mathias? Can even melai you problem with a lot of them? Is it not because Nahane are committed the same thing? Hana Ati. Too much. They are what a nonsense. doing it. Oh, yeah. That is the problem. Hey, if the boy is there apologizing, I didn't apologize. Oh, where you apologize? If you don't here, your question, oh, yeah, you can go ahead, but yeah, Mama, that's like it. When I get the boy around at the tension this night. What did it possible? Oh, yeah, no, yeah, way also. Oh, yeah, online. There is no peace for him this time. After able opposed to Rubosi, I say, Nahana shock on one. No, if you believe it, when I come, my brother. Hey, you get good. Or name if women are no name, name way for name way.
onwe ga ya ọnụ ndị mmadụ enwere iwe enyi gị nwoke a na-agbawa aja awaja agwa na-emekwa ihe omenala ị na-anụ onwe ife omenala ọ na-eme hapụ waja waja ọ ka mma agwa ọ na-eme one beat waja waja na-eje ụka ịfụrụ ya onye a gentleman ọ dị otu Mathias emeri ihe ọ na-eme waja waja na-eje ụka clearly hapụ maka mba ọ na-eme na ọkwere ha mana ọ na-eje ụka agwa ọ na-eje ụka waja waja eso guys are for the guy o gosiri na ọ na-eje ụka ụka ka ọ na-eje ise Christian pure enjoy yourself na n'ọwụ onye omenala by birth and Christian by baptism. Ladabala akpọkọba oke o kere onwe ya nke a na-efe na Christian by baptism. Even my uncle nke tọrọ mmadụ wee tọ my dad ishi blue night. Mecha nyaji aka take decision of ishi night. Mecha we decide ya na ọchọzie a member of night. Yes. We je bishop we before yeme o we meye we denounce membership we from Night of St. Christopher. Somebody parents yemelu baptism it was your parents' decision over yes you. Yes. So if you are an adult, you can decide to overturn that decision he make for you. Naturally, you a Christian. No need to say you are a Christian by baptism and the by birth. He will yes. Yes. I'll be with you. Your choice of answer, your choice of color. So hapo Ezugo, my brother. Ezugo. What name? It is good to be good. Dalo. Ndị na-watch kwano ndị ọgana na Facebook ka na-ekwu okwu wajara tata surprise them. Ha ka nko. I swear to God. Amamo phone na-arị gitas o weke gba ọbụta ata ka gwara eziokwu agaghara m ntị ka gapụ ịgbafe ya emecha mma akpọ nọmba ya ọsọ m mee vidio maka emume ịmana eti m ya na ntị wee nụ ka onye agbara afọ ya ọ dịbụ ka mgbe a emeri madara anyị jekwuru meri nwa dị ya n'afọ kuri elu ndị asị ihe na-abụla tewo nne onye nzọpụta ọ bụ ka ịbịa lete onye ka mgbere ịbịa lete ife anyị na-eme ife dị mma ife anyị na-eme ife dị mma onye ọbụla ka n'Igbo dị mma ya na-eme hey Chineke onye ọbụla chọrọ ka n'Igbo dị mma I swear you will be amazed just like if you could, yes. You will be amazed to know the number of people that are watching what we are doing. Yes. Even people you can't imagine. Yes, you will be amazed to know the number of people who are watching what we are doing. Yes. And knowing what is happening in our society today, somebody put us in support. Are they possible? Over my dead body. Support. Chineke kwara ya ọjọọ arụ. Nne ya ekpere alụsị, nna ya ekpere alụsị, nne ya agụ mmụọ, nna ya agụ mmụọ. Asị na ihe ebu nna ụzọ wee mụta diọkpara. Nwanne m Mathias nke nwaanyị agwa ọrụ Katọlik ka ọ. Abụ Mathias dịka onye aghọta m ihe na-eme dịka dịka onye agbara ihe n'isi. Hapụ ha. Ụmụnne Christians. Thank God na Oli izie n'onye o jidere. Mba, ọ kara ijide. Oli izie onye o jidere. So ka anyị na-echezi vidio emerụ maka ọ sịrị vidio coming soon. Oge ọ drọpụrụ ebe the guy nọ na handcuff. Odee vidio coming soon. Ndị otu na-enwere aṅụrị na-enwere anyị suo n'ekwe. Odiri isi everything. DJ picture anyị eji damage control ebe the guy. The very much. Ya wepụta ka anyị bụ. Any is go the guy. Why they AC in a Highlander? Banana. Go to the 5 alive na mmanya. Oh ya dang. We bugide buchi guy ebo on alụ. Oh ya. You ask the break as buchi guy. Are ekuchari ọnụ ọ yi kwesị ọ iwu ka ọ ya eme. Esi m ebe a hapụta kịta gwa gị ebe a ka si kịta. Before God and man ebe a ka si hapụta kịta ọ na the guy hapụta na. Ọ gara iri ten ya ka anyị. I know now.
On the engineer go to Wood. The best on your call. He had to come in my arrest na case here we low court. He made the case here. He made the case. He got to go. Only fully na case here we low court. Fully case here they present in the low court. Oh yeah. Low court now in our category on. Yeah. You low court in our category on. He get wood. That guy is apologizing and is that not what we preach as Christians? Yeah. Image of mother, yes. Problem is when you know that you have offended somebody, but you don't want to ask for forgiveness. That is where the problem comes in. When you offend somebody, you should sorry. I am sorry, and I am sorry. Go your way. It cannot make you less of a man. I am sorry. How many alphabets? It cannot make you less of a man. But the pride, even when you know that you are guilty of what you are doing, if you or weakness, onye gulu can na juketa. Onye gulu, onye gulu na I am sorry. Go see the weak. I'm bad. I'm gulu that I am sorry. Go a sign of fear. I am sorry is simply a sign that an image of mother. Emana ndo mena na eziokwu ndo tu Mathias. Mathias ama na ndo tu amuna ndi muna adi na mwe ba chabadu 20. Ofu oziwe me ala the boy arrest onye otu ya send there dey ebe. Send there na phone ko se be jide no ya. Nsi ana bu lewe bia na goro fu ke tola para. Nsi ana yenye goro no na the boy ama no kare ba anta toputa. Leba. All the guy dey here. O send there mi ozugbo nsi me ameri be. Nsi abo second picture. Second picture. The first picture the guy on a handcuff. Na handcuff. Nga screenshot. Okay. Yeah. Nga screenshot. Yeah. Screenshot the guy on a handcuff. You got to go. Now talk and wulu nka hasuo. Yeah, they were in the fridge. Na fridge. Ka de be ya repota ide check ore repota. Ana me cha man gom na nke ya arrest the guy. Mfum nwa ina ebe a. Ana gom na agba na video. Hey, chesi ke wolu video we entertain on do. We so send them anya. I dey check the video. I know we buy it. On Facebook that video. I etinya na second confusion nke ebua. Yes. Oh, you kweta na na etinya second confusion nke ebua. Mmadu gwari ya si na ije nke ọ ga-eje na o nwere ike otecha ya. Oh, you kweta na na-eme. Na ya gakwara nke ọ na-abakịta na nwere ike ọ ma like ya. Ogi jere na hasu. Ijele amaho na ndị na-eye de ka nkụ. Ọmọkwan. Uwe wulake we walk in. Exactly. Oh yeah, man. Maka Chineke. Ezu go ja anwa ihe na God. Owo ebechabela ya afọ obi ka owo de mata bịara ya dị. Onye afọ dị ka ọrụ zata. Ọ gbara ụtara akara ịbịa o nwere ike a na-abịa ọ na-eti nne m. Ọkwa na-eme live program ebe a phone na-asa call. Ọkwa ndị mmadụ fụ ka na-eme live program na-asa call. He is smart. Even on nwere ofufe likely ebe Mathias no. Ọ bụkwa smart o. Ndị mmadụ na-echekwa na that guy okpo. Na that guy amaokwu ife ọ na-ekwu. Ọ bụ ihe ọ na-eme. Na that guy amaokwu ife ọ na-ekwu. Nwa Chineke abịa ma ife ewu atụrụ Hausa. Onye ahụ agụrụ na-adịa, hapụ ndị agụrụ na-agụ. Ahụ adịa. Isi ọ dị ya mma. Nene ofe ka ebuje Mathias buja Abuja. Ọ nọ ebe a more than 1 week ofu ka enwe ife o mere. Ọ nnukwu ofe ka adịbe ege ndị ara ntị. Ojohoda Abuja egwu ekwuhodi eje Abuja eje. Don't forget you are not fighting only Mathias. Mgbe emere ya arrest, kedu ife ime nwulu? Chaseba sekpuru na wuri ikpe. Anike hapụ, tụrụ ụtọ ka adị ya, obere oge na ọ ga-ada. Obere oge ọ ga-ada, ịgba na nkịtị. Ọ ma ife ọfụrụ. Ebe a ka ọ ka erichie ego o ji azụ afịa na matiko. Ebe a ka ọ ka erichie ego o ji eme business. I swear. Ọgwụ complete ọ ma na ego na na-akpa ya ebe ichi. Hey.
ọ dị egwu ebe a Paul ka ama na ego case eziokwu debe ishe go. Yes, my brother. Nezugo. Gambia, ịma nwanne gị na-arụ ka m bịa ụmụaka m akpọrọ m na phone. Even two of them never get that. Only comment in ego. Somebody said he made a post over 4 hours ago saying he will drop the video. Till now, he hasn't dropped. Ya drop ka on a drop video, the picture. Easier to get the guy balance with the wash and with the wash, yeah. Yeah, you get a guy play go. I want to but I never in this is also hey, let's go, my brother. Every decide they come here will I will one in. Oh yeah. If I believe in it, done. Then maybe business go. Okay, then maybe business. So what, my brother? Yeah. Okay. Hey. Eti ho tishi da ka na awela oya data ego. Oga je mewe ifi na-eme with ndị kwetara ifi na-eme ana ha agwa ya kịta. Ịghọtago? Je mewe ifi na-eme with ndị kwetara ifi na-eme. Yes. Je mewe ifi na-eme with ndị kwetara ifi na-eme. Ụka ji nwayọ debe bayi ndị mmadụ na-afụ uru dị n'ụka. Ha sowe ụka. You can as well start your own. Ndị mmadụ na-afụkwa ifi na-eme na-afụkwa ifi na-eme. Ndị mmadụ a na-esowu. You cannot bring katakata na Igbo because you want to establish your own kind of religion. You cannot bring katakata na Igbo. You cannot bring disunity among brothers. You cannot bring ogunwanne na nwanne. You cannot bring a good religion na Igbo simply because you want to establish clearly your own kind of Christianity omenala na Igbo. You cannot do that. Go ahead and establish ijeni ube gosife. If you na eme since hana akota mkpụrụ obi nke ha ije evangelism jeno nwe evangelism zero according to omenala. Gwa ife niile chọrọ ịgwa according to omenala. Gwa benefit of mmadụ ịbata na omenala. Gwa benefit of mmadụ ịbata na omenala. Gwa na ịbata na omenala na unu. Gwa ne. You don't need to incite them against anybody. You don't need to incite them. Where we have problem with you is inciting people against other people. That is what we are against you for. In case if you think we are against you because all ndị Igbo na-ado converted to ụka alakụba. What makes you believe that ihe nwetakwa mmadụ na ọwụ na imebe nke si n'usoro esi agụta mmadụ gụtara ha ịya agụtachakwa fa. Yes, ịya agụtachakwa ha. But ị na-eme ezi animalistic behavior adụ n'ime ụfọdụ ụmụnne anyị ọ na-apụta because ụfọdụ n'ime enwezi respect for age. For example, Mathias mụ na ga-aha ụgbọ kiri ya mana ya dị respect mbaka mana ịma na mụ na ga-aha ụgbọ ịghọtago. Eji m over 3 years wee tọọ. Ọ ka wụ 35 years ka ị ka ya eme mụ na ga-aha ụgbọ. You are not my mate. Okay, ka ekwuo na iwu age mate mana atọrọ m gị atọ maka onye ji more than 3 years wee tọọ mmadụ obere ife ka ọwụ. So nsọpụrụ adịrọzi ọwụ na ọhụrụ na nsọpụrụ anago kiri ife that different m yeji wee ti a 93-year-old man and 107-year-old man ụmụ abanchịpụta kparịwa the man gwawa the man na okenye na nwata amaghị ife ya emecha grow kwata okenye amaghị ife. They insulted him. These are the people who are advocating for our ancestors. They now will for a living ancestor
hana paria mana that living ancestor hana ofeke kita ongo ofun odugo onye nke 93 years ko onye nke 100 and one ụbọchị a today owogo ancestor clearly this is when they want to respect him. This is when now they can respect him. Did he not buy with that his ideology? Did he not buy with that his ideology? But you can now respect him as a pied man rather than respect him. That is the mentality. They will rather respect ancestors. Teach our people to respect their fathers and their mothers so that they will get that paternal and maternal blessings. Teach our people to respect those who don't do. Let them respect the living. Let them respect the living. Teach our people how to adore. Teach our people how to take care of their parents now that they are alive. An old man. A lot of people insulted the children. They insulted the man. They said, oh, they even said, now that small boy in Ghana to 10 years. No, that man, although 90-something years, they went now and started praising a boy, ancestors from Ghana, against a man who is confused set of people, very confused, confusion everywhere. Nsoprona okenye kwu okwu ụmụazị akpaliwe okenye kwu okwu ụmụazị akpaliwe amanna. I can be anything na Facebook, but I don't think na melugo nke na ya da akpali ndị okenye undo okenye at will. Hokwo okenye nke iche na tormato because na majority of ndị na ha na-eme ife a n'ihu akwụkwọ. By majority I mean like 80 to 85% of them. For the name ha tọrọ ha atọ ọmụ na ha wụrụ ọgbọ ha ekwe ka o wee wụrụ ha ekwe ka o wee wụrụ na edu ka agadi nwoke does not mean na tọrọ m atọ. Just like Mathias agbakwakwa m oge mbụ self echekwa na Mathias ya ejizu ebe 5 years wee tọm or 6 years wee tọm amọdụ nọ nwata ntọ na amọdụ nọ onye ntọrọ atọ ka ọwụ echekwa nọ ejizu 5 years wee tọm maka o megidere onwe ife ka nka na nwa okorobịa negodo ka onye 35 years do. Negodo ka onye 35 years do ọpụrụ na ha sị na o nwere ego ka ọ ya adụzi na ọwụrụ onwe ha ego. Lee ka onye 35 years do ọpụrụ na ha sị na ọ milionia ka ọ ya adụzi na ọwụrụ onwe ha ego. Kelu ka ọkado, imagine kelu ka ọkado. Nnamdi, I'm a small boy, but I told him your Lord and personal Savior, Mathias. That is what matters. I'm a small boy, but age more than 3 years, we taught your Lord and personal Savior, Mathias. So if you can respect your Lord and personal Savior, Mathias, why can't you respect me? But I told him your Lord and personal Savior, Mathias, actually in your years. If you can respect him, why can't you respect an elder like me? Henceforth, we have changed the narrative of this message. And don't know you got this second verse very well. I may change yesterday. Only Bono they take care for granted. I could zero now. Water. You gotta go. I could zero now on water. So the good news is that no one emera arrest. Now happen game. Bushi Yaye back to his duty post. Go ye 5 alive. Go ye banana or ya lashana bani. Go meat pie. Go ye jollof rice kalaka. Olie whenever. Now that video, we are waiting for that video to come online. You gotta go.
Skype. Our brother said, Ezugo Ezugo TV is a hard-working guy, not a banker or an office work. So anyhow you see him, just remember his work. Mwachineke abiyama, dalo hinne, o, dalo inne, hapo ha. Also, Mathias onye nwere aka ọrụ hafụ na-akpagharị na-abata na Facebook. So Mathias na waja na ihe the light of Africa na Maazị Dibia. So ha wụ ndị hafụrụ nwere aka ọrụ na-abịa na Facebook abịa eme broadcast. Every other person na-abịa na Facebook abịa eme broadcast nwe ha aka ọrụ. This boy Mathias bakwa live ebe 8 bakwa ọzọ ebe 10 bakwa ọzọ ebe 12 bọọsụ ebe 4 bọọsụ ebe 8 mana o nwere aka ọrụ. Ọ bakwa na nke ebe 7 o ebe 8 ngụnwa wee baa nke ebe 9 10 mana inwe ha aka ọrụ. Ụnafụ bụ ife. Unafu buhife, una never jam something. Una never jam something. Uno kanamwan. I've just come to spread the good news. Not security. I don't even care the video Kuluna Mathias is an angel or whatever. But the fact is that whatever thing actually that arrest will play, it has been terminated. I don't have any problem. You want to go? I don't have any. I'll go increment to say I am older than Mathias with 24 years. But if you see him, you will think that he's older than me. My name is Yoku. You got that? My name is Yoku. My name is Yoku. If you want banshee, next to Garia, they will start insulting you. No, because Femwero Nsopolo. One bit. If there is one thing he succeeded in doing, it is implanting disrespect among our Igbo youth. The biggest honor. Our brother Banyov Ivan Agwebino, our Igbo youth was the Sopolo, Moke 100 years the pota, Ariaye, Moke 70 years the pota, Hapariaye, Mozdonyam with respect among Gefa. Where would it for Kukele who are 35 years among our people? A guy in Uganda, what is the security back to people? Ezugo. I can tell you on good authority. Yes. I can tell you on good authority that Mathias Ezeaku have gotten what he needed from the security man. And he's going to post the video later. Genti, come to chat. Genti, come to chat. Ezugo, wait. I told you earlier on, Sege, that Mathias arrested that guy based on Ife Gongwa. Now that guy he host through earlier did. He wanted to prove. Now he got the guy. The guy have told him what happened. He will release the guy. He will post the video later for you to see. Yes, ask me. Mathias we make video. I will follow up with our own video, right? Yes. When Ebudon went there to go and do that video, Ebudon or police weje. Ebudon went there. Mathias on No. Police wega. Ojiro police wega. So why Mathias did you feel? No, police weje that he must go in the form of intimidation before he gets what he wanted. Like onye kuloku kita without duress and onye kuloku under duress. Kelonye yaka wolu nifo kuru ifesti no bi wepota. No. The guy didn't make the confession under duress. Already under duress. What do you mean by when a confession was do melenyerugi? Yes, I can tell you authoritatively. Like
The guy, Mathias Ezeaku, will post the video later. Okay, of if what? Even Joel like and even Joel like even Joel like even Joel like in fact, Mathias Ezeaku go the next thing Mathias even when Mathias has not explained anything to you, you have already assumed. In fact, even what you see physically does not deter you. You always believed that Mathias were reasons for doing whatever thing on me. But do you know why Mathias? The reason what? Do you know that guy. I am not blaming you. Mathias Ezeaku. Mathias Ezeaku went to pick that guy up based on that guy gave me an interview. Said Mathias Bonya Renji that he never received. Go na Mathias, I go na phone. Maka this matter. The boy put on a phone. Na video. Since you were arrested the guy, go na the guy you go. Now since you arrested the guy, go na the guy you go. Or the security man. Yes. No. Since now, Mathias Ezeaku conceive he made this guy arrest. Where they arrest this guy? Go na Mathias, I go na phone. No. Go na phone. Why are you telling us the reason why Mathias arrested him if you have not spoken with him on phone? The reason is very obvious, Ezeaku. Can you wait now? Can you stop defending him and wait until the third video apata online? You cannot honestly be defending what is not there in the public domain. The reason you cannot disregard what has happened already. Why you are convincing us on what is yet to happen? There are some things everyone is very clear. Something everyone very clear. Everyone very clear, very online. What is that? It's very clear that the guy who made the security man interview went there to mock Mathias. Did you discuss with Ebu Don like online? What he said is online. Okay, the guy made the security man interview, and according to he told us that Mathias Ezeaku did not send any money. The guy na Mathias Bonya Renji. That guy who Mathias send any money. Last time. No Bonya Renji. No. Ebu Don, not the security man. Ebu Don. That day, Ebu Don Umuoji. Yes. Can you show me video Ebu Don Umuoji? Any part of that video, either Ebu Don or the security man, Kulu na Mathias spend that money. Can you show me one line in that video, Ebu Don Umuoji, where that matter was raised? What is the meaning of arrange? When somebody say Niboya arrange, can you mean it? Okay, now Mathias Kulu no nyelu that lady 10,000. Yes. Whereas no nyelu that lady 10,000. Is it not an arrange? Somebody trying to receive the ego on behalf of them nebafo. Eme transfer na fahani na account you go explain that no evidence. Since you have decided to be defending what you don't know, everything you know here, my brother, normally I don't entertain people who speak out of assumption. If you are not sure, you are not sure. I am very sure that the lady did not receive any money. Are you sure of what you are saying? Based on what? I'm not sure. How sure are you? How sure are you? Did I not go there to meet the woman? Based on your the security guy who couldn't know this Mathias Kulu. Did you not hear from the security man that the woman did you not hear it? The security man made a video thanking Mathias Nego Senderia. The security man who never make the video. Never thanking Mathias Nego Senderia. Yes. No, that woman ego. That video. Then Mathias says that to arrested him. Why you know the woman ego? Because he attempted not to receive ego. Let me ask you a question again. Yes. Before you came to this program, yes. When Mathias was going to arrest that security guy, did he call you on phone?
How would he call me on phone? He did not call you on phone. Sure. He has never discussed with you. Since after that arrest till now, he has not made any public statement with regard to that arrest. But I'm guaranteeing you. I am guaranteeing you. Why are you telling us the reason why it wasn't you who arrested the security man? It was Mathias who arrested the security man. You are now trying everything possible. You are not his legal representative. You are not his lawyer. You are not his personal advisor. You are not his family member. You don't work with him. You are not Mathias. Mathias is not you. Why are you struggling so much to be telling us the reason why Mathias arrested somebody based on assumption? That is not what assumption. About assumption. So, Matthias, if it is not assumption, Matthias sent this money to this guy. Yeah. The guy acknowledged. He acknowledged no receive ego. He acknowledged no receive ego. Now, Matthias arrested him. Why didn't you send this money to the people who seek the ego? Let me ask you again. Yes. Was it Mathias who told you this? Based on what the guy said, no receive ego. The guy or what reason Mathias you were arrested? I am telling you, yes. Do you keep saying I know the reason to be arrested here. Based on this, did Mathias tell you the reason? He told me. Yes, he told me. He told me why he arrested him. Yes. He told you. Yes. We can't be here discussing with Onyo Kwase. How do we know number Kwase? How do you know number Kwase? You confirmed it here. You confirmed it yourself now that you cannot be trusted. How? I have asked you several times here. Did you discuss with Mathias? Did Mathias tell you any of these things? You asked me. You asked me reason. You will not put words into my mouth. You will not put words into my mouth. I am with 180 something people here who are watching. Yes. In front of more than 180 something. Even when you came on live before, you switched it off. I have asked you this question repeatedly. Did you discuss with Mathias? It seemed no. Even in this particular program, I have asked you, go na your phone. It seemed no. It seemed no. No. You will not put words. You will not put words into my mouth. Brother. You will not put words into my mouth. You will not put words into my mouth. That is how inconsistent you people can be. The same character. Or if you possess. The same character. What I'm telling you is, Mathias with every right. On with every right each gear. On with every right each gear. The man denied. Guarantee. Only security on your ego, man acknowledge no ego, no receive ego. Why didn't you give the money to not get your ego? On with right each gear. On with right each gear. Ezugo. Ọbụrụ inye m ego, ezugo gente. Ezugo. Ọbụrụ inye m ego, na ngoro gani. Ezugo. Na this broadcast. Ezugo chere. Ọbụrụ inye m ego, na ngoro something. Then I didn't buy the thing for you. Ezugo you were right ịchọ ego go. Anyhow you chọrọ ịchọ ya. The guy acknowledged no receive ego. My brother, are you confirming to us now, not because of 10,000 naira? Let me ask you another question. I am asking you now, will it be right if I say that not because of 10,000 naira, Mathias is waiting to arrest this guy? No, I'll put him at 10,000. I'll put him at 10,000. No. So you Jimmy arrest. No receive ego, and he didn't discharge the duty. Okay, let me ask you again, Nihu. Because you in a kune to shop.
So if I come Mathias gwara right, if I come gwara mgbe go na Mathias na akpa na phone, if I come gwara, it is clear now. It's very clear. My brother, it is clear. No, it is very clear, Ezeaku. It is very clear. The reason why me arrest. The only person who na go 10,000 now. No. So I told the guy. No, I told the guy. I told the security man. Guarantee Ezeaku. I told the security man. Did the woman receive any money before Akwa? Or Simba? Then when again the woman. The woman, right? Do down to the security man. And when again the woman receive any money, right? Yes, go this woman. Did those people receive the money before they go? Did the woman receive any money before? Yes, only the woman. Only the woman called Julia. That woman. 10,000 naira. Oh, no, 10,000 that woman. And not only the case of that woman, we fell with the bone of contention, according to you. Will it be right to say, no, because of 10,000? Others, the Mathias and the security guy, because no, or what the guy, you come 10,000 I have to see this woman. Will it be right for me to say, nah, not because of that 10,000, that mathematical Juweje Blue, the security guy. No. No. Here, I was earlier on that what Mathias arrested the guy is to prove you and Ebudon wrong. No send the ego, man, only go send it. Security guy who the arrest. Yes. Nego Mathias send there, no receive here. No, he acknowledged no receive ego. Before he arrest there, able acknowledge no receive ego. Macaroni or the woman ego or receive ego, he didn't give the woman money. Where you quiet again? Yes. Will it be right if I say, even Mathias you will get arrested here because of 10,000? It's not the right. Not the right. I have not the right or the wrong. Yes, brother. It man need to your match. You wanna go? Who is you? Is you? If I banaka, can I ask you a question? Can I ask you a question? Edu, can I ask you a question? Yes. Okay. Let's assume me send the money ego. You sent me 10,000. He sent the money 10,000 to give to somebody. 10,000. I acknowledge and receive regafo. Yes. If all the person he get the ego or senior receive the ego, then why didn't you send this money to this person? What he gave me? Oh, you want right? Each way go right even to arrest me. Why didn't I send the money to the person? Again, because you didn't answer my question. Joseph. I'm hope you Nanya. You didn't answer my question. No, can you again? Can say here. Italy. Onya Osem. No way for me. Yes. You are if in is out of context. If you juroketa na jujua, can you again? Mathias Ogwaruwo komole pokulu no for that guy. Where joy a kerifijio when you Zamaka 10,000. The security guy was here. No way for ye me. Or security guy on a camera. Why na Mathias angel? It's under from anywhere. Mathias Ogwaruwo if he in a kukita, come where malo. Mako Zamaka while I didn't go. So Mathias in a defending. Left, right, and center. Ogwaruwo, now this guy, say no way he for you, or if Ogwaruwo. Ezeaku,
I am not defending Mathias Then why Ezeaku. are you asking me that as a question? What I'm asking you is personally. Drive one bịa go ebe nọ na ọwụrụ na mkpọ gị ịgwa m reason mkpata na inye onye ego ewesị gị oke ebe inye ozi ego mgbanyekwa m ego m ma ọ ji enye enye iwesị m na onweghị ife mmemme a drive godo m bịa ebe nọ maka ọmụ nyere gị ego Police of my brother police of Ajihe. Police of Ajihe. A second. Police of Ajihe. Can be able Caribbean in Nigeria. Mba. In Nigeria. Manon will move working on Nigeria. Exactly. Kelebehano. Actually, DJ arrest for you to Twitch. No, man, here you go. Oh, so in this case, police house there, Jife. Police because anybody. Onye mmadụ onye ha onye aha mana ọ kwetara na o receive ego ọ kwetara na o receive ego kwuo ya eso kwelu ego na mmadụ wee kpọwara ya polisi o wee nọkatikpọ polisi kwa aka bụ onye kwesịrị ogune ekwetara m na m receive ego e nyere m nye mmadụ mana nye onwe onye ahụ ego up to 1 week ka njụọ ajụjụ ịma na mmehie kwa ajụọ ngo because it seems like na before Mathias jewe polisi a na go na discuss on the phone of because you are not even a male reported speech, but in that reported speech you are always denying. You keep saying the bone of contention cannot require again. Ono na bit logic. Emokono lo kama ka eme. Emokono lo kama ka eme no na nwala nwa we go lo n'obodo a ife ya no n'ime ngaketa aya da go hon. Emokono lo kama ka eme. Emokono lo kama ka eme. Na Zambia akwụrụ na dog like this against my landlord. If you call landlord be increase him house renting, every renting can go aku emebo has fine every month. Every renting can go aku emebo has fine. Or be increase ye. Ngwe na maya aku. Osimo okay. Owuru na ya aku. This month to go poor. You say na so wardrobe. Zambia you can look for house today and find a house today. If I na aku 1 month. So now when you go onye kwuru 3 months kwapụrụ. Say na ya aku. I'm ready to move out. If it's bigger, mgbe dollar exchange rate na ala na Zambia, e bia increase the house rent maka na na-ezu oyi. Mgbe na ma ya akwụ. Osimo okay, na so wadro. O we je meet somebody. That guy we kweta, wait ikwụnye ego na ahụ. Okwuru. Mana ugwu no mu ye spy na 15th of next month. And that guy need to remove out from a Bobi na ending of this month. Oh, when now the guy go 3 months, and that guy need to remove in now first week of next month, and they go now on 15th. Oh, if you wanna move in Nigeria, Biarabia, no, ya bam egunisi we gafe, no quick notice. If I want more, that I should move out by the end of the month. We say in Apwala, in Angumanya, instead in Angumanya, in Romania, on a Mepodipia, Makevanda, Cocario, but in Jena, na guest house, they're more like a hotel. Bataluo, about the Oyamuna Webia, I don't know, post for white and one who post a casifo, post a cafe. Not about Jim West Yoga. Na ịbata na Nigeria fụ okwu arụsị ịgbafelu na ife unu na-eme ebe ahụ okwu arụsị ọsị ngụnụ nsị na ife unu na-eme ebe ahụ bụrụ okwu arụsị na asụ na awa arụsị fọrị nsị na arụsị na awa arụsị fọrị na ịbata be anyị ife okwu arụsị na-eyi egwu ife iwe ekpo ịbata okwu arụsị be anyị ekpo nwere ike igotu egwu weda na iberivu na ọgwụ ada ebe a nọ n'ọdụ ị nwere ike ifu ekpo ihe igotu egwu nsị na ebe nsi wee bịa
oche na mụ na ya bịara ime bla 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 nya ka olu no ending of that month my guy mụ na ya nọ bi n'ụlọ ejebe na shop mụ nwa nọzie na-esi something na kitchen maka ọ na-ebu m ụzọ pụọ je gbagha elu m ife amụ na-esife na kitchen n'ọkata. Meanwhile, onwe na conversation ye register one day ọ na-agwa m nọ ya eji ndị C5 na ọdụ ka ndị SARS be anyị nọ ya eji ndị C5 wee bịa kwasịsịrị m ife n'ụlọ ọmọzi na onye isi ndị C5 ahụ gọgọ na mụ na ya na-adọ n'one ezigbote enyi nwoke welu ụbọchị ahụ and mgbe ahụ mgbe ha na-egbusisi ndị foreigners mgbe a sịrị ha tụrụ ụgasị na-afụrụ pasị anụ mmadụ na friji onye Rwanda and outside ebe ahụ ibi ha weruzi iwe na-abazi na ebe ndị foreigners ndị bịara bịa bi ha ruo ebe a pụta etigwe onye ọgwụ outside ebe a ka ibi anọ mbe m etu anọkata ife ọzọ mfụrụ ụka 1 minute bus kwụsịrị ụmụ dimkpa kadas onwe ndị a na-akpọ kadas political kadas ha na-enwe ọnụ maka ọha awụ ndị foot soldiers ndị na-achị achị etu ka ha si wee makpute wa na fence wee makpute n'ime be m agbachiri m ụzọ agbachio ndị a wee wota ba ayọmba wee kpagido dọmụ bata n'ime o nakpuo na arụ m jere ebukọrọ ife niile na-ebusi ilo nje ka mmekọl ha jụ na maghị emekọl nje ka mmekọl ha sị na maghị emekọl nde iri ha o nwere opportunity m nweta ha n'anụ mkpụ onye isi ndị C5 ahụ ozugbo ọwụ nọ close ọ na material police o mekọ 3 minutes ife ọzọ na-anụ ka ndị mmadụ na-eti flying squad ọsọ ebe niile ọ ya agbanye ọsọ maka ife merie n'ọkpa ọ na-alụ ọkpa ndị C5 wee bataluo wee nenecha ife na-eme ebe a wee kpọọ the man wee kọshọncha that man wee sị m bukọrọkwa ife m bupụsịa n'ime unu a wee sị the man na m enwe ike ịlahụ n'unu ata ha na ife ha ga-emedebelu m owo ha nọrọ ebe a ka m pụta move oje na material police oje kpọkọrọ ndị polisi bịa ha bịa vidio ife niile mere n'unu ahụ vidio cha ya mpụọ dada ejechu unu bukọrọ ngwongwo na nakpuo n'unu ahụ safọ ya akwụkwọ na court olu ụbọchị ahụ ọbịa ha ozi nwa ọrịa akpọlite kesi anyị meanwhile alụrụ nya Nigeria standard ka o wee malụ na ebe anyị si wee bịa na anyị mụ ife akpọlite kesi anyị ekwu okele ebe ọ nọ ọbịa ha nwa staff ebere ebe ahụ kwuo na ahụ adụghị the magistrate wee jụọ ya ọ na admission n'ụlọ ọgwụ sie mba o wee sie nọ na-ebugharị this case to the next 3 days na ọnwụ na ọbịa ohia no ya order for his arrest oro that 3 days ọbịa nkwụrụ akpọlite jụọ ya kedu ife mere ọ sị na bla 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 na mụ na-ere ntị 2 bedroom flat why no more property nwere ebe a nka the woman wee jụọ ya onye na-ere ntị 2 bedroom flat television ọdube ọsịa yes matras ọ na-edube ọsịa 3 maka agbabedoro ofu agbabedoro na ọsịa 3 eji m ofuru ma paakị ngwa afịa m ọsịa 3 ọsịa ma kitchen cooking pot and ife niile ọsịa yes ọsịa o jighị ụgwọ ọsịa no ọsịa onye na-ere ntị 2 bedroom flat o jighị ụgwọ and o nwee properties niile eji ebi ụlọ ka ihe esisi na oji ụgwọ ọsịa apịa na nka shop nwanụ nwere na ọsịa ịbaga ime shop ahụ ọsịa no o wee sị m kere ife funahụrụ m n'ụlọ ahụ ụbọchị ahụ nọ wee kwe na laptọpụ m furu na game my brother furu ọsị the man na asị the lady sị m kere ebe ngolu laptọpụ ahụ nsị na ngo laptọpụ ahụ na Dubai ọsị m ejego Dubai say yes ọsị m menwe proof say yes ọsị m weta nwere paspọtụ nka nje gosi ya ọsị m hapụba ngwa the woman ife ọgwọ kasịrị na phone conversation mụ na enwere the woman sị m ejizi recording ya say yes ọsị m weta ka m weta ọsị m hapụba o wee sị the man ife na agwa gị uwe ife mmechalụ ụfọdụ ndị be anyị wee sị na m aha na ife because n'ụdị ife ahụ ife ya ahụ nwere ike iru ebe ahụ obodo nwere ike kolokolo ofufe the
magistrate we fine no $1,000 if I mean at 2014 2015 thereabout maybe 2016 we fine no $1,000 with the charges don Akwa ojewe olu 1 month obia appeal where the last day akpozie mu na ka ajuo mu na ya ajuju nya ka court clerk sit mu na down kwu okwu ka the fair we jebe court 2 the clerk we nyecha ya advice we na ega no nwere ike kwu ya installment eba ma na eje ha court 2 kpechi ikpa mkpewu oye no ya kwụ gwa cash ai weluwe ozugbo nu na agwachara ife ahụ mbata ozugbo obini ozugbo fiedo you are saying mgbagara I should forget about this blah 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 n'ife na eme ụka ka ọ mara na onwe ka yes wee bịa mo nyere ya aka na the money dị too much court clerk we kwuo kwuchasị okwu wee sie you should forget about the money ife nji wee mee ife abụrụ maka ego mana ọ ka m wee prove orie na ọnya na mmadụ na-eme ka ife so ife na gwa ife ahụ na ọ na m gụrụ law ọ bụrụ na m gụrụ agụ ọ na m gụrụ agụ ịyasị ọgụnụ na ọwụ na m gụrụ lọ nya ka ị apụta ebe a chọọ ka ị bịa ka iwe lọjik bịa sa ezugbo ị agba ọsọ ga-eju ese ibupụta lọjik ka ebe nọ you must run go and ask ọ na nwere onye ịma mma ezugbo there is no way mmadụ 260 something na wawachi m ebe a onye enwe ndị mma m jee jụọ onye ahụ ịmasịrị gị n'ọma m jụọ ya lọjik a ezugbo na ya ọ ya asịghị na agbakwa ọsọ ga-ekpewu na ịchọgoro ka gụ na-ebido n'ụtụtụ tụgido lọjik ya kachi jie not 100% ready for you nya ka ị bịara ebe ị bịa jie wee bịa majam ịbịara ebe ije wee bịa majam ụnaghị ekwu eziokwu ụnụ na-atụ ụga Sonet Harrison ị na ebe a gechasịa akụkọ and nchọkwa aka ụmụ akụkọ ọzọ ihe egecha ngụnwawe oji ntị atụrụ ngụnwawe oji ntị na ahụ m oji ọ na iwere oji ntị because esi m n'ọnụ na-aka iburu ogbe ntị na-ege eji m ọnụ na-akọ iwere ogbe ntị na-ege so ahụ m oji ọ na iwere oji ntị atụrụ akụkọ nkọrọ how many minutes ebe dọ na ebe a na-ege ya igewe egecha ya si oji ọnụ nchọkwa akọba m ọzọ idewekwe inweghị any choice in fact nchọ akọ m akụkọ 100 ebe a ihe egechasa 100 whether na ikwere eme ikweghị ka business my own wu na ị ga-ege ya you must listen to it inwe choice oji ntị ụmụ ewu biko onye matematiko mere arrest o release gị enwere m ike iji maka ndị asef je gụọlọ ngụọlọ pụta ntụ ha nchanga ha ma ekwu ego wee wụrụ dala erelease gị ịghọtago mana onwe video ekwuru na-abịa we are waiting for that video oge emeru that video anyị amalụkwa ife anyị eme ịghọtago they can no longer operate easily. It is a decision. They cannot actually storyteller ngoma story listener in choice storyteller story listener. How can there be a storyteller when there are no people listening? It cannot possible. The two cannot work except they agree. I am telling that story because you are here. What if you have left? You won't have listened to the story. That makes two of us of Webe kind. You want to go? So, Mr. Story listener, keep listening to this story. Story what do we hear for 1 hour? 1 hour haga. It's what they come to come back. Yafun no bekelede. Igafun no bekeledo. When if na big ibia geru nyampo nako. But you will always be here because me man eba webe anano it dismantle okwasni no nato. So you will always be eager ke manifest go you. If meku na you sleepless night. If meku na you sleepless night. If meku na megi hala hola. Ela ka tola chita na molokwa nke ezugo ya eme ekwueshi o mapu obi. That is what it is. We are waiting for that video. Ogakulu no release. That video will also be here to dismantle it one after the other.
ọwụrụ nke ya warantị anyị nwee ijebekwa onwe anyị ejebekwa ebe ahụ ụmụ ojii ọ nọ n'ohu ebe ụmụ ojii dị eteghị aka ọkọkịta akụkọ akọta okwu ife mere n'ụmụnya anyị ejewe ụmụnya wherever your story take us to you will find us there whether na obe ndị ọgọ we will follow you to be ndị ọgọ anyị rukwa ebe ahụ ya agbakwa vidio ndị mmadụ afịa. That is the decision I have taken now. I have taken a decision to follow his story to anywhere all go that story. So it is not business as usual. So before you even come out on Facebook to come and say anything now, be very, very careful of what you are saying. Otherwise, we will put you in explanation mode. You will keep explaining. Emani police. You go police. Okay, they make this was one. They are calling police. If I want, they are okay. They go police. Aya kucha go kuja stamina. Eland go na police uzbo. Eland go na police uzbo. You ought to go. Son Harrison, my wife will give me food. I hope your own wife will also give you food after listening to my program. Like I'm done. I'm going to do it. Done. On now with two different things. I'm done. I'm going to do it. All look at na page and I come over. Facebook ya come over. Mako fake do kayo bia geri feel like you. Like all look at na page and I come over. You want to make we go need to fake do kayo. Yeah. What kind of business is this where even those who don't like you will patronize you and give you money? That is what it is. Kelo the lucrative business that they find na only like you. You are already forced to come and patronize you. Or how am I call? Allah, how am I call? Where somebody who don't like you will come and patronize you and give you money. Your comment gives money. Your being here and watching gives money. You will rather give me that money rather than you will away from this page. Is that Madedo wise or Madedo Iberibe? Yeah. So while we are waiting for his video, we'll be giving him woto. So I am rounding this one up, but we are coming back again. Ndala. Ono na arrest. Ono be celebrate arrest. Before you made an arrest, you don't name arrest. Case me. Yeah. I just then Mathias will live longer. You will stay in this page longer. You will stay in this page longer than he will live. If onwe ebe ndụ ọdụ enweghịla isi ọ na one way wife ya enwela isi like kere ife onwe emeka ishala anyị eju wee shọ ka ọnwụ ana m ajụ ajụjụ bịa sa anya kere ife onwe Mathias ya emeka ishala anyị ebe ndụ ya enweghị uru ọ bara anyị ọwụrụzi ọnwụ ya wife ya bara anyị uru is as good as onye nwụrụ na Kaduna ya amaghị like ịdụ ndụ onwe ịdụ useful mgbe ịdụ ndụ n'ọzi nwụọ iwe babaziere mmadụ uru. So sometimes the comment unu na-ede na ada do so childish. Mathias will live long. Onafụ bụ ife. May end this broadcast ebe. Stay tuned to this page. All you follow this page. Follow this page. If I na-ekwu weziokwu. If I na-ekwu weziokwu. Eziokwu ka anyị na-ekwu. Ayada atọga. Like haita iye mecha like ya yeshi mana okwu maka ya like ya almost go ilu na asi enwe ifo ye mai no skin pen odaba odeshi odaba odeshi. Yeah, the wise people na uola umofeke nwere onodo. The wise men not in a society na uola. Why will you want the wise men to go asleep so that umofeke yenwele ọnọdụ? Obodo ndị ofeke na-achị eze mmadụ ya afọkwuo asị na ofeke mara ọgwụ mmadụ agwụ. Let this be ringing n'ime isigu ụmụ eflefu niile agasa kịta
ka inye ha opportunity to rule the space na Igbo. Chineke ekwekwana mbatakwa mmeje na bar were otu bọtụrụ nkwụ nwụọ ana m esekwa mmadụ ọkwari ka ha ka legitimize arụ ha ọgwụ ka ha nyebazie akpa ọgwụ bụrụ akpa ọgwụ kịta awụ ịnọrọ na bar mmadụ wepụta ife nwanne izere onwe emezie ihe ka ọ dị ọfishal ha ebugharịrazie ihe ozu mmadụ aghala gụ na ịnọrọ na bọs ị na-emekpa ya ahụ bupụta akpa ọgwụ edebe n'ihu ọkwara ife ha chọrọ ọba ịgba bọọlụ bụrụ akpa ọgwụ ekobeso nwa ọgbacha bọọlụ kurukwa akpa ọgwụ naba ọkwara ife ha chọrọ ọkwara ife ha chọrọ ka elegitimize akpa ọgwụ ka ekogharịba akpa ọgwụ anyhow. They are not even talking about the real omenala. They are talking about ọgwụ ka ọ ya onye jọọ ọba gwọchọ okito oburu ya n'isi gwọla ajụ buru ya n'elu ọkada na-ana onye ya amụ ya amụ onye ya ajụ ya na ife ibu ọgwụgwọ ọsọsọ nya ife ifere a na-azụ ife ahụ nwegwu ife ọzọ a na-azụ ọ to legitimize ikwe akpa ọgwụ apaghalị ọbịa restaurant iri nri oburu ite ọgwụ edọba na nkọ bụrụ akpa ọgwụ enyewa na nkọ olive nri richa nri ọnyara akpa ọgwụ pụọ ịkọzie ya ọnụ ọ nọrọ ebe ahụ na-agba ndị mmadụ ọnụ ma na ọgwụ bụ onye ọ na nwere right ibu ọgwụ onye ọ na nwere right ịgwọ ọgwụ onye ọ na nwere right ịnọbe na-eme ife niile ọ na-eme ọdụ nọma go na ebe a mba ọsọ na nsogbu adịghọ ọkwa ị na-eme na ihe a n'ife anyị afọ ụbọchị nta anyị achọ na owere nchi ụmụ kịrịkịrị ụmụazị na-agwụsị n'isi kịta ahazikwa eze ndị okenye niile kịta na kwuo n'ụlọ ụka mmalụ na ogwugwu oge mmalụ na ụwa ha bịara na njedebe chọwa ụzọ ha ya esi wee dozi ndụ ọjọọ ha bigasịrị na ife ha emeta ha gasịrị bifo ha nwụọ ha amalụgo na ọnwụ ụdụrị ụmụ okorobịa eji anyị ọbala na-akwụ akwụ n'ahụ wụzikwo seti anyị na-agwọ nsi kịta ife seti anyị na ụmụ okorobịa niile nyechachara poizin nye nsi nye enye ule na ife niile ọkwa ụmụ okorobịa nọ in their 17, 18, 20 something and 30 something ọkwọ ha na-eme ihe ịnọrọzikwa na-eche ife onye isi awọ ndị isi awọ anyị niile kịta they are making their ways right mara that na galala mmadụ apụọ ịpụta ịfụ ha na-ejeri kọprizie oche n'ihu na ụka mana ụmụ okorobịa ndị seti ya ndị ọbara ha na-akwụ ọkụ ịnwa anwa mee misteki debe isi n'ala o were isi kpara ego ka uche udugoyo ime misteki luzgad ya o were ụgwọ skọ ụfọdụ n'ime ha sef na-enwe joy na ogbuo mmadụ onwe joy na ogbuo mmadụ nwụọ ọ na-enwe joy ha hapụ ya ebe a we are coming back anyway we are coming back we are coming back well, it's not like we are going anywhere we are coming back battery nke atipia ewuta m ọzọ battery nke n'itipia ewutakwa m ọzọ fonu na-abụ ezu egota m nke ịtọ masị egota m nke ịtọ ọdụ fonu na-abụ ezu egota m nke fonu ịtọ wụrụ na ọdụ hozi enough ewuta m nke ịnọ ịghọtago daalụ biko